na-esonyere anyị ọ bụ isi mbido telivishọn ka ị nọ na-ele ọ gịnị bụ aha ihe mmemme ọpụrụ iche anyị na-ewetara gị ọ bụ nke anyị na-akpọ ihe na-eme n'obodo. Aha m ka bụkwa Chidiebere Ụgbọaja na onye ndu ntụziaka m Maazị Vincent Christopher ahụ dị mkpa afọ ogologo ime nwoke bụ sọ mma. Anyị nọ ebe a together dịka bekee si ekwu na-atụnye ọnụ n'isiokwu kpụ ọkụ n'ọnụ na-apụ anwụrụ ọkụ. Kedu ụzọ njem mkpụ n'ọya bụ kpoo nke nwere nchekwa karịchaa ibe ya? Unu ahụla n'ihe na-eme n'ụgbọelu. Kedu maka ụgbọala na ndị otu ya? Ka m jụọ gị nwanne, ụgbọ mmiri ka anaghị atụnyezi ọnụ, nwezighị ọtụtụ ndị m na-ahụ na-asị na ha na-aba n'ụgbọ mmiri. Ụgbọ mmiri dịkwa mma n'ụdị nke ya. Ị na-anya fụ na tupu ihe ụgbọ niile ebido pụtawa, ụgbọ mmiri ewu nke bụ ụzọ wee mee gịnị wee pụta. Ọtụtụ ndị ka na-abakwa ya kama adị abazi ya ntụ ọ dị mgbe afọ, n'ihi na onye ọbụla na-achọ ka ọ gaa ebe ọ na-aga ọsịsọ. O mee ọtụtụ ndị adịghị abazi ụgbọ mmiri. Ihe ejizi ụgbọ mmiri eme na iji ebunata ngwa afịa. Ụgbọ mmiri dịkwa mma n'ụdị nke mana nsogbu ụgbọ mmiri nwere ewu okpue mmadụ agwụ. Ọwụlọ ngwa ahịa ka eji ebunata okpue ma na ngwa ahịa niile gịnị adaa mmiri si ntụ ahụ na ego mmadụ ji wee azụ ahịa etipịa. Onweghị nke na-enweghị ntụpọ, onweghị nke na-enwerọ ihe ọnwụ na mmadụ rụrụ, ihe ọnwụ na aka mere nwere uru ya nwee ọghọ ya. So onweghị nke ị ga-asị n'ọnya nke kasị mma na-ejọ m n'uche nke ụgbọ mmiri ọkụ ya bụ nke gburu ndị mmadụ na 1912 ka a na-akpọ Titanic. Ka a na-akpọ Titanic. Onye ahụ Titanic a sị na o nwere ihe ọ gara kụọ. O nwere ihe ọ ga-akọ. Ihe niile nọ n'ime egwu were egwu ọgwụ. Ma mgbe a rụrụ ụgbọ mmiri ha sị na onye rụrụ ya sị na onweghị ihe mere n'ụwa. Ọ bụ ihe aka rụrụ. Ọkwa n'ịkpara eme nji okwu ihe aka rụrụ. Ịgbakwa mgbe ụfọdụ a na-ajụsị n'ime Lagos ebe anyị bi. Ịma na Lagos bụrụ ha nke a ndị Igbo na-akpọ ndị bekee na-akpọ island. Nke bụ na mmiri gbara anyị gburugburu na Lagos. Ọ gịnị mere na ndị na-achị anyị na Lagos ebidobeghị tinye anya ụzọ ije njem nke mmiri? Abatụla m ụgbọ na Lagos a, o buru m site na Lagos buga m ebe a na-akpọ mile 2. Ihe kpatara ya n'ihi na ndị ọchịchị gọọmenti Lagos ha afụbeghị uru njem ụgbọ mmiri bara. A ka na-ene anya n'ụdị na ọtụtụ ndị adịghị achọzi ịba ya, mana inekwa anya fụ dịka ndị a bi na mba Ikorodu, ndị nke bi na mba Ikorodu na-abịa ọrụ na island. Ị na-anya fụ na ka ihe ụdị ndị agha kwesịrị ị na-aba ụgbọ mmiri. Ọ ga-ebenata ọtụtụ mgbe ha na-anọ na okporo ụzọ, mekwa ya nke a na-akpọ trafik jam, mekwa ije ha ya dị mfe. Ọ bụrụ onye pụrụ rapụrụ be ya n'ụtụtụ na-erukwa n'ebe ọ na-aga n'ụlọ ọrụ n'oge. Ịfụ na ị na-anya ịfụ na ụgbọ mmiri ka bakwara uru na agbara anyị nọ na ụgbọ mmiri bara uru. Ọ bụrụ na gọọmenti Lagos steeti nwee ike itinye anya n'ime, a na-etinyekwa gọọmenti nke Fashola bịakwara itinyekwa anya n'ime. Ọ dị ka ha afụwago uru ọ bara. Rụgharịchara ya n'ihi ụbọchị ọbụla a na-ekwu ihe Lagos na-eji nwekwe trafik jam ka a na-akpọ trafik jam, go slow ebe niile. M na-ajụ sị ha, mmiri ọ bụrụ na emepesie ụzọ mmiri ọ ga-enye aka ị na-aga were ma enwekwe nchekwa. A ga-enwe nchekwa. A ga-enwerịrị ndị a na-eyi awọwe ka ụgbọ mmiri si wee kpuo onye ahụ ese a na-akpọ life jacket maka ichekwa ndụ. Ụdị ihe ndị ahụ dị iche iche kwesịrị ga-adịrịrị ụgbọ mmiri, n'ihi na ụgbọ mmiri bụkwa nnọọ nke ụgbọ mmiri nwere ike. Ụgbọ mmiri ọgwụ ya bụ nke a na-achịrị ndị ala anyị Naịjirịa chikpuo ha n'ime. O nwere ndị nwụrụ ụbọchị a ebe ha na-aga, mama ihe ebe a na-aga. Ihe mụnwa na-akpọ ha ndị ji ụkwụ aga Europe, ndị ji ụkwụ aga obodo. Ha chọrọ ibete ego, amaghị na maka na ego adịghị. Ha echefuzie na ihe na-atọ ụtọ nọ na-eme gịnị, nọ na-egbu egbu. Ụfọdụ ekurusia nwa gị afụ ụfọdụ ndị dị ime. Ọkwa nke a na-eme nnesia nwaanyị dị ime a na-asị ụgbọ mmiri abụkwaghị ndị ezigbo
ụgbọ epepe ebee ka ha na-aga ebee ka agba eje tupu gị mara ihe na-eme n'ụgbọ mmiri ekpu onye ọ nwere na-azụ ndụ ya ọkwadị aghara ndụ kpaa akụ ịfụnanya ya na ịghara ndụ kpaa akụ ihe adịzikwa ndụ wee rie nyawo akụ ahụ ịkpara gịnị ka a na-achụrụ akụ ụgbọala sịkwa na gịnị nna m ụgbọala ọkụ ya bụ nke a ị nwere ike maka ihe njem okporo ụzọ ụgbọala ọ bụghị naanị gị na-ebute ị nwere ike ị na-eme nnọọ ihe niile ị kwesịrị ime ọ bụrụ onye nọ ebe ọzọ ma onye si ebe ọzọ ṅụrụ mmanya ma ọ bụ ihe na-eme ebe ọzọ ịbịa o nwere ndị ọkụ gbara ichefuole ndị ọkụ gbara n'elu briji na Lagos n'afọ gara aga ndị na-alara onwe ha na-agara onwe ha ọ bụrụ ebe ọkụ gbara na-agbata nka ịgbafee gbagbusie ndị mmadụ ma ndị ụfọdụ ọ dị ka ndị ogologo bọs ndị kaikai bọs a na-ala esi Lagos ala isi maọbụ Abuja ala isi ndị ụfọdụ pụọ adanyị na mmiri asị na nwere ndị na ha werele mkpụrụ obi ndị mmadụ gịnị nwa ọbara si gwọrọ ọgwụ ego ma ụmụ ihe ndị ahụ ọ gịnị mere na nweghị nnọọ nke a ga-ejide aka a ga-asị lekwe biko nke ka mma ga-abụ ị na-enye ya n'ihe niile efu na dịka ka si wee kwuo na mgbe na-adịrị anya o nweghị ebe ihe na-adịghị o nweghị ebe ọnwụ na onye nọkwube na-ezu ike na-ehi ụra ịfụnụbe ebe ọnwụ bịakwutere mmadụ na be ya ọ na-eme nweghị ebe ihe na-adịghị ihe ọjọọ na-adịghị and o nweghị ebe ihe mberede nke okporo ụzọ ọbụla ọ masịkwara gị isi na mmiri si n'elu ala si na enu nke a na-akpọ ụgbọelu sikwa na nke a na-akpọ ụgbọ okporo igwe o nweghị ebe ọ na-adịghị mana ihe anyị ga na-eme ka anyị gbanata mbọ fụ na ọ kwụsịnatara na o benatara ọ bụrụ ndị na-anya ya anya akụziere ha ofuma n'ihi na ị na-anya fụ na ọtụtụ ihe niile na-eme n'iwu amachaghị emejọ ndị mmadụ ọnya sokwa ebute nke ndị oyibo na-akpọ error mebi n'aka onye na-akwọ ụgbọ o sokwa eme human error carelessness o so ebute eleruchaghị anya ụfọdụ ọwụ ka emite aga drop passenger ka agbaghachikwa ọzọ ga bute ọzọ ị na-echefuzie na ezughị ike ya eme mgbe nwee nọ na-anyakwa ihe nwee na-anya ụra ha buru ịmazị ebe ị ga-enweta onwe gị ọ na-egbu ọ dị mma unu anụla n'ihe anyị na-akpa anyị ga-atụnye ọnụ ugbu a na ka anyị mara o nwere ka esi ebelata ya n'ihi na anyị ga-ezumike nke anyị ga-aga lọta anyị ga-akpa maka anyị ga-enye gị obere nchekwa dị iche iche kedu ihe ị ga-eme dịka onye pasinja ka bekee na-akpọ pasinja ma ọkwa na onye na-akwọ ụgbọala maọbụ ụgbọelu ma ụgbọ mmiri maọbụ ụgbọ okporo igwe kedu nke ị ga-eme kedu ihe bụ safety tips onye bekee na-akpọ ya o nwere ihe ị kwesịrị ime dịka nchekwa iji chekwa onwe gị ejideta obi gị aka gba mbọ hụ na ihe mberede na belatara ya to the barest minimum dịka bekee ga-esi ekwu ọ bụ ihe m chere anyị ga-eme ma ka m jụọkwa gị nna m ụgbọ nke okporo igwe a isi ọ bụ ya bụ anụbeghị maka ihe mberede gbasara ya na mgbe nke okporo igwe ọ na-esi ike ihe gbasara ihe mberede nke okporo igwe eme ọ na-esi ike ọ bụrụ na ọ dị eme ọ na-eme mana ihe na o ji dị ka na be anyị na adị anụkewe n'ihi na anyị enwekebeghị ọtụtụ na be anyị nke na-agate aka mana ọ kakwakwa mma ọ dị emekewe mgbe niile o mekwa na ọ nweghị mmadụ niile ọ nweghị ihe niile nọ n'ime ụgbọ aha ga na-agacha ọ nweghị ha ncha niile na-agacha ọkwa na-emere nji si nnekwa anya ntụ na isi efụkwa ya n'uche nke m ka m na-ekwu njem ụgbọ okporo igwe ọ katụrụ dịtụ nchekwaba karịa ụgbọ ndị ọzọ. Ọ dị mma. Kedu ihe anyị ga-eme? Kedu ihe i chere anyị ga-eme anyị were ha otu iji belata ihe mberede okporo ụzọ si n'elu ya ihe dịka ụgbọelu? Kedu ihe i chere anyị ga-eme? Leenụ dịka ụgbọelu a gara gbusịsịa ndị mmadụ kparịkọọ ndị mmadụ gbasara nke ụgbọelu ahụ. Ịma nke a dịka nke a mere mgbe na-adịghị anya nke anyị ji maka iwere na-ekwu okwu ahụ. Ụgbọelu ahụ feniri orughị ihe na nkeji isii o ji feni
ka o ji mee gịnị ka o ji wee daa wee na-anya fụ na ihe mere ụgbọelu agha ji wee dawo ọ nke ndị oyibo na-akpọ technical fault o sighị n'aka onye kwanye o nwere ihe mere ni ekwesịrị ineru anya na tupu ụgbọelu ahụ efepụ mana enerughị anya ọkwa nnọọ sikwana n'aka ndị rụrụ ụgbọelu na o nwere ihe a kwesịrị ime ha emeghị ọ ihe kpatara nke a ji wee mee na eneru anya n'ime ya ọ ihe kpatara o ji wee mee ihe ọzọ na-emekwa ụgbọelu ji asị ofekata asị na froz ya na-achọ ya achọ ọtụtụ n'ime ha ahụ technical fault n'ihi na o nwere ihe a na-akpọ autopilot passenger pilot nwere onye na-akwa ya nwere ike sị ka ọ gakụdazuo ike ya ọpịa ya arapụ ya ụgbọelu na-ejiri aka ya na-efe so ihe na-eme ụgbọelu ji efekata asị na onwe ihe mberede ọtụtụ n'ime ha na-ahụ technical fault. Kedụ maka ụgbọala? Na nke ụgbọala o meghị n'aka onye na-akwa ya nye emekwa n'aka o sighị n'aka onye na-akwa ya o si n'aka ụgbọala mana nke gbasara ụgbọala ọtụtụ ihe mberede nke ụgbọala ọ na-esi n'aka onye na-akwa ya ọ dị ka m were ndị na-akwa ụgbọ nke a na-akpọ ndị transportation ndị ji akpata ego nwere ọtụtụ n'ime ha tupu ha agaba njem onye na-akwa ya ọ ga-eme gịnị ọ ga-tinye ihe n'isi ṅụọ mmanya ise nke a na-ese isekọ ihe niile a wee banye ụfọdụ agaghị arahụ ezigbo ụra ụfọdụ amaghị ezigbo ụra ụfọdụ a na-agba ọ kachasịkwa mgbe emume ịgba speed ụfọdụ ebe ọ na-akacha njọ ruo oge emume ebe oge Easter oge Christmas mgbe aha passenger na-aka nkụ asị na ka agbara ka aga drop agba return echefuo na onye agha na-agba return echefuo na eje ana n'ọnya bụ ezigbo bụ ije ọnya bụ ije ọ dịkwa egwu na-abọ ọ dị mma anyị ga-eji ọsọ were ije ga were obere ezumike anyị laghachi anyị ga-ekwutọpụ maka ụgbọ nke okporo igwe nakwa ụgbọ mmiri kedu ihe a ga-esi ya egbochi ya esi ebelata ihe mberede na-esi na ha apụta amakwa m na ndụ anyị dị bụ nnọọ bụkwa risk dịka bekee si ekwu nke bụ na enweghị nnọọ nchekwa a ga-asị na ekpuchiele na nchekwa bụ total ma ọ dịghị n'ihi na ndụ anyị na onwe ya enweghị ezi nchekwa total mana anyị masị biko agakwala ebe ọbụla ka anyị ga were obere ozi anyị na-alaghachi